Makon Nandi Bia Jano Hike. You will Makon. My body, I see I withdraw. When up. Because no issue. Mebona. Moabi East. Manamunje drag we here with Joyan represent it might cause problem. Well then West in the Bono Namde, Nonya lawyer Namdeka. I support to withdraw the case. Why the Bechimbia will simply here, Mamma Budon. When I went there, I waited the letter. Oh, I could say the agreement. Hannah withdraw the whole criminal charges and your bandit. And everything. No. I went to have your good. Where's the move? Now, when I that I'm not going to once no so come. I'm not going to go with it. Because one of my phone was he had to read this agent. The screenshot or that to show come with Tiena profile picture. As my goals so you go me I just fall in love with him. Waiting here at why was up. He's on a deep in for where's here? No guy and about great job. However, Bruce is a simple word. Now, Mark on Essos. Me back. I have an Amacona de will. I some boy and a phone have bomb. I'm on my can away gas no lawyer. Say, I'm a deal. I am what they hold once I'm forgive you. I may shoot them. Now, may I withdraw the petition? I believe on the issue. Having no come with here. I see now, I'm choking out with it. He's on a huggy did it. I waited the letter. And the lawyer representing Barrister Henry, Ojama, Pius, and another lawyer. Those of the one. Now, man, I had the Agua woman, I had that for my condia will not sign. If I had the about that, the controversial social media, not any lawyer, not controversial social media, that has way there. And then I sign up, I'm more to go again. Muna Makona manje, also come a manje where we finish what you call an Urundi. However, I went inside again. What does he tell you? What agreement had now? Kuzayo now withdraw the whole criminal charges. Only on me and everything. With your child. I do not mama sign here. My get him near them. I don't know, say, well, we so well. You see, the mother sign. Well, I'm going to go chalo. Oh, you won't get good very sea water. Or them guys know, Potassium, you know. You see, any man tell me as a member. Nakamama sign as he charged the matter to court. Kaija was saying, I no court a grant and bed. I always see the happy woman facing the consequences. But whenever facing the consequences. Well, Barrister Henry was some Yama do your most. Yana one man walking Pius. However, was there and not quite many. Which I say, I call them before Megan. So it was it took them that they man a DIG. I know you may have the nature will and sell. So the next door about one might here work. I never send a lawyer, secret officers who come on our court. So come and see a court to our jail condition. I may see now police. Muka rapo court on our beer. Tinyaka, Emi, DIG. When I asked, I place. I went to Rapo, Semonara. The Bamaron. Mbwa kumuna tuzayo neku. Owesna haya bia inetonya barebwa. I take care of
single-handed. So I wait when I go Zoko. Well, the man talked to us as a father, not only as a lawyer. As a father, Buyendi, Wabayu, Nebemont model. What one of them is, Madam Swear die. Now, law. Noble Namune live program. Noble Nada Bomadafa. One goes to a 1 year. Yes. Then, Okwa Chalamia. Where's the mama was in Alpha? Me was in a picture mark tag where walk without taking permission from the person. So, which man didn't clear on Facebook? Didn't so about some Kenyan to mother, and every one of us. So, what would you look and be the work? We are not able to be both of Megan and Paul. Kawachari is opening a cosi. The man when you buy in the morning. You buy in the morning. What you open? Ojamakuta. Ain't a water. Ojamakuta. So, Osika is a brother. Very. Yes, say I not against my faith. Where support because okay, and other of course I know. Support or well better. One match was there and I had to work a caviar. He said, I told you guys. So I took opportunity. Can Ndini Nabian. When I walk out, you can never. So I don't know. When I had a number. And when I said him, was a guy come and made you call some game and go so come with you. We are very happy. That's a water. Mana, I have a deacon. Deacon, where's the book mad? I can name every one of you. That the F, yeah. For the F, Obia. Then Malabaga, and then I do my boy. You be governor. So when I walk up, address where I try build the area of the Putem. No, be from us. I was saying, looking at motor. A brogo bada. Each time get your accusation. A potame video. Yes. Yes, our address it. Yes, potame video. Exactly. When never a petition go make and the petition was to be approved. And then they put you and they will put we are caught. Or they call spirit in the many head. No, it was bad, but that's also cool. You see the lawyer, I'm again. See what's the those skills. Kabaya, I remember. Now, I was still addressing. Why may you address the Ndine na chota mbonde habia na selu juesa. Mpota. Uno bia. Mpota nwe nda achole gwa mahagwa mefa ebia. Ebia. Barista ebia. Njami ebia. So, onya agbale gbo no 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 ncha say you say your video onya. Go post. Listen. Owebia. Sulu habia. Maki mana ya na bia ka fi gbeza akugeza akuse kulana. This young man to go na the case. Rap court, rap everything. And when Pata Haja there, man, I be feel what you
na nwere oke gị nwa na nwoke bịara bịa ubeleti ma ọ bịa ọsị na akụza ya na-agba ya alụ akụza ya na-agba ya alụ m akụza ya na-ama ndowe nwụmụ na sel maka na enwere gịnị law. So after 24 hours, law kwuru na I have the right to fight for my fundamental human rights. Then they will now take the case to court. Court are grant and bail. Because na ebulu mmadụ enweta ha egbe na be m. So onye ọbụla na-ebe a nwere right ịnwere akụza ya ome gịnị tie ekwe na sel nye nwe na onwe ya emekwa gịnị fight for his fundamental human rights. So it's not forgive because that statement onye ọbụla nwere ike na mmadụ arrest. So ya nwee si na a forgive go m ọ dịghọ mma. Enwere vidio nke ọ chọburu ime mgbe ọ na-aba mba second video mere ọ na-aba mba na iro anọ m n'ime ọ bụ na lọya m nke ọnịcha ọ chọrọ ime vidio lọya m nke ọnịcha si ya nkwa na mee vidio ebe ha abawa mba m wee pụta nsị ka na-emekwo nsị abịa bịa ma ya vidio nke a m na-asị na ihe nidi bụ eziokwu ifu onye bụzi egosi ifu a aka na-ekwowa akọtọ m ọ bụ na akpọwago n'ime akọtọ odo okwu n'ime drọp chanọsi o wee bụrụ ya so eji m ohere a kene onye ọbụla bịara ebe a ihe anyị mere agri na steshọn bụ na I withdraw go the case kudochia onye ọbụla na-ebe ọ bụrụ ọsọ gị ka ọ na-ewute mana onye ọbụla bụrụ iwu ya mee gịnị let the case die and let our gospel continue. Ekenekwe m ihe niile ma ndị n'obodo oyibo ihe m chọrọ igwe onye ọbụla bụ ka anyị jisie ike. Enwekwara okwu ọzọ anyị ga-ekwukwa ọ bụrụ okwu niile ka a na-ekwuche na enwere okwu ọzọ anyị ga-ekwu dịka ụmụnne maka na aka ka ndị anyere anyị emega ya marụkwo ma dị anyị ji ma wechi mgbe na-adịghị anya nwaanyị na mama mkpu ya n'ikuku onwere ya na-ezo ezo maka ya ga-eme ya na-ezo ezo isi ikpete anyị ji ebe mitin a bụkwa na ma na Abuja branch emepego and the nọmba ndị niile eji ebe a anyị ga-ala ka anyị unite na group anyị ga-eme mitin mekwa na-aga ka anyị wepụta ede anyị ga-eme iti ndị isi ndị uwe ojii both ma IGO ma IGO present onwe anyị official then kọwara ha our mission hụ na ihe na-ekwu and from today gaba otu ọ na anyị si kwu ka n'Igbo dị n'ihe ndị ụka na-eme na-arụ ha na-eme ka ọ ga-esi wee dị ihe nji gwa gị bụ na gịnị onye ụka ọbụla abịala mee fake miracle again na Igbo na Agbagota Abuja ife m na-agwa gị bụ from ndị mere m arrest ruo to the last pastor nọ na Igbo taa boso ọ bụ na onye n'ime ha mere fake miracle post na ịntanetị anyị ga-ewere ya wetara ndị eke ha na-echere enyi ya ndị ikpe nene ya wee fụ na ya bụ ihe n'ihe dị na ya ọkwara ihe ndị na-ede akwa anyị nwere ebe aka ede ma approve eje mee gịnị na nweta onye Agbagota Abuja so n'ihe mere anyị bụkwa gbara nwa awọ aka ka bido oche ahụ onye ọbụla nọrọ
Biko. Nolana. James, they are who got 2 minutes. All right. Mathias Ezeaku. I'm so happy in on a missed today because when Ghana first headquarters, I'm with him Mathias now. I might be the good champion one I knew. So instead of message to go, a secret police more or less. And I got church. So this time so different secret police